Bike. Nne. Ihe ọdọ m chọrọ ka m jụọ biko. O nwere afọ ma ọ wụ ọhara mmadụ nwere ike ịha. Ya wụ age bracket. O nwere ọha nwere ike ịha tupu a na-arịa ọrịa stroke a. Ịmasị na ụfọdụ ndị na-akọwa ka o si wee dịrị ha ma ndị na-ede na ịntanetị ma ndị mana ịmasị na ụwa kịta anụ nwa nweziri ka o si wee dị amara na ọ dụkazịkwa ndị masị ọ na omeme na Chineke na-ewere anyị iwe maka na njọ na-emezi n'ụwa ka nkụ Eleke gbasara njọ gbasara ọrịa stroke. ihe na-ekwu ihe na-ekwu ka m gwa gị na udu ndị mmadụ si adazi stroke ebe ana m klinik ke mara ife na-ekwu otu ndị mmadụ si adazi stroke na-awụ ihe m aghọta nna ajụzi na-asị maka na oge anyị na-agụ akwụkwọ gbasara ihe gbasara ịgwọ ọrịa anụnwa agwara anyị si anyị na enwere ndị 65 years enwere ndị 70 years mana kịta anụnwa afụgo m onye 40 years nwere stroke ọ na-anọ 40 years ma ụmụaka sef o nwere ụmụaka ndị na-arịakwa ọrịa stroke ịgwakwa gị eziokwu ọnụ n'oge gboo ka a na-asị gị ngwanụ mgbe i ruru na 80 ọ na-akọgara stroke mana kịta anụnwa nsogbu maka na oke echiche na ihe ndọlị karịrị n'ụwa maka na ụmụadị kịta onye ọ na-achọrọ ịgba moto ọ nwekwana onye na-eleriziri onwe ya anya ndị mmadụ na-awụzi achọwazi akụ a na-achọkwagide akụ oke ọchịchọ a na-achụkwagide ọ na-adịzi ka akụ ị na-achụ onye ga-eri ya anyị ka na-akọwakwanụ ihe ị ga-eji wee mata mgbe ị nwere ọrịa stroke isi onye ahụ mụọ amụ dịka dike kwuru isi onye ahụ chị ọchị dịka igbo izigbe onye ahụ chị ọchị ọ bụrụ ma otu nkọ arụ ya maọbụ ịkọ ihu ya anaghị emegharị mara na ihe a bụ otu ihe n'ịrịba ama na ọ na ha abịaruo nke ọzọ wee ị ga-asị onye ahụ chilie aka abụọ elu ọrụ ma onye ahụ chilie aka abụọ ya elu ọfụma onwe ha ihe ọbụla gbasara stroke ma ọ bụrụ ma ọ chọọ ichilie ma otu aka wee daa ma ọ wụ otu aka ekweghị dị nchili ọtọ marakwa na ọkwa ihe ndị eji ama na gịnị ọrịa stroke abịawala nke ọzọ ị ga-eme isigodo onye ahụ kwuo obere okwu ma ọ bụ otu ahịrịokwu megodo otu ahịrịokwu maka na ihe ndị ahụ ihe ndị eji ama ihe ịrịba ama ihe ndị eji amapụta gịnị onye nwere ọrịa mkpọnwụ bụ ọrịa stroke mgbe ọbụla chetakwanụ na unu hapụgo ọrịa ọwụ na echibe nchọpụta gị hapụ ọrịa ga-agwọ ya agwọ ga-eleta onwe gị anya ọ na-emebi ezigbo ihe ọ na-eme ezigbo ihe na ahụ gị ga-awụ na nke mbụ ọ ga-enye gị ahụ mkpọnwụ ya bụ gịnị ugbuo onye ahụ egbuo ma ị ga-agwọkwana ya n'oge ọ ma ereghigodi ya ọ na-anọ ruo ọtụtụ oge anaghị ana ọ dịka onye ihe ya na ahụ gị makọziri ịla ala ya ga-abụzi ajọ ihe na-awụ ihe na-agaghị ala ala ya bụ na ihe na-ekwu ugwu o bido akwa n'onye ahụ ihe ị ga-eme wee gbaa mbọ ga-lekọtaba onwe gị anya maka na ọ bụrụ na ị nekọtaghị onwe gị anya o wee banye na nke wụ worst o wee banye na nke ya bụ na onye esizi ike tupu agbọcha ya bụ na ihe anyị na-ekwu ugwu obe ọbụla ị nwetara idea nweta sensị nweta ya ife aba gị n'isi asị gị uwe ka ahụ si eme gị ị na-agba ka ijefụkwa ndị dọkịta ịghọtago ka ihe si emewu oge ọwụ n'izu wee nweta ife nke a na-akpọ sign ihe ị ga-emewu ejere wee na-asị ka ị nenebe ka ị maragodu na ọ ga-adị gị mma ka ị mara na ọ ga-adị gị mma na-agba ọ bụrụgodu na okwu ha gụ wee kunite kpọọ onye nọgo na nkọsị ya biko na ị chọrọ ijefu dọkịnta ka enene mma gị ahụ enene mma maka na ọrịa anụnwa abụghị ọrịa a na-edebe ka echi ruo ọrịa ya bụ otu ahụ o si wee daa gị n'ahụ isikwa otu ahụ wee gwọbịa ya maka isikwa otu ahụ wee gwọbịa ya o mee i recover on time maka na ọnwụ na isighi otu ahụ ọ ga-esiri gị ike ọ ga-esi ike karịtị wee gwọọ gị ọfụma ịghọtago ya bụ na asụsụ anyị na-asụ ugbu awụ onwe ka o si wee mebe gị ịgbara ọsọ na-ejekwa efe ya dọkịta dịka ewekwana iwu ka obi gị na-atụgide ana ọrịa stroke o nwere ọgwụgwọ o nwere ụzọ a ga-esi wee gbochie n'ọrịa stroke ụzọ esi egbochi ka nkụ n'ịghọtago ọnya metara anyị nwa ji wee nọrọ ọnya kpatara anyị nwa ji wee nwee ebe nke a na-akpọ klinik ihe eji emedebe ya kama anyị nwa ka esi wee kụziri anyị nwa ịghọtago o nwegasịrị usoro eji eme ya mana the first one akụziri anyị wụ massage
Do you understand? Massage ahụ a na-eme. Ọ na-asụziri m bekee. Mba ịmasị na onye gụrụ akwụkwọ n'obodo oyibo ịmasị ọnọdụ ka nwoke baa anyị nwere nwaanyị gara o nwere ihe maka ọhụrụ oge anyị na-agụ akwụkwọ ihe a na mba ofesi o nwere nwoke baa ya onye Igbo kwa ka ọ gbuo agwago m esi nwa nwoke m ịfụ m asụzi n'alụ oyibo o ihe ọ na-emezi iwu mgbe ọ na ọfụ m ọsị m dịka keke email nsị ya mma adị m mma na-asụ ya otu ahụ adị m mma adị m mma ọsị m kekwanụ mgbe na Naịjirịa nsị ya nna ana m ana ụgbọ ego m pịara ka nnakwa na Naịjirịa asụsụ Igbo ọ magburu onwe ya ọ na-atọ m gịrịgịrị ewutago ekene m ụnụ ọkwa ibe niile ka ọ na-eji ekene anyị mgbe ọbụla o ji wee bata n'ime lab ịghọtago now dịka ihe ya jụrụ a ga-egbochiwu ọrịa ihe a na-egbochiwu ya ị na-ekwu maka onye o megoro eme ka onye achọghọ ka o mee ya ịma na ihe na-awụ ihe mmụta tinyere ma ndị nwere ya enwe ma ndị ga-atụ ụjọ maka na ịhụ ha ala ihe ị nwere ike sepụ aka ka ị ghara iri maọbụ ime ihe ọbụla ga-ebutere gị ọrịa stroke so ajụjụ akwụkwa ọ ga-abara onye ihu gbakwara onye azụ nke m na-ebido owu onye nwebọghị enwe na-atụ ụjọ na ọchọghọ ka o mee ya godo ka m si wee na-akwụ mgbe mbụ asị m ọ bụrụ na ị na-achụ ego a ịghọtago make ya sure na ị na-eri ezigbo nri make ya sure na ị na-eme exercise nke ahụ wụ the first priority ị kwesịrị ịdị na-eme mgbatị arụ nke ndị oyibo na-akpọ exercise nke ahụ ife izizi ị ga-adị na-eme imekekwa sure na ị na-eri nri kwesịrị nọ nri a ka ị ga-adị na-eri ịghọtago imekekwa sure sị na ị ha nọkebe oge niile n'ebe dị cold ebe nwere AC imekekwa sure na ịha oge niile nọ na moto oge niile ịdọrọ n'ime moto gị oge niile ịdọrọ n'ime ọfịs gị ụmụ ihe a na-eme ka ọbara mmadụ kwụsị ịgba ọfụma ọ na-akpọsizi ọ bụrụzie onye o megolo eme i wee chọọ ihe ị ga-eme ka a wee gwọọ gị ijekwunu ụlọ ọgwụ ndị ọkachamara ịjụ ha sị ha biko na ị chọrọ ịfụ onye nke a na-akpọ physiotherapist onye nke ahụ onye ọgwụ ọrụ ya inene maghị ọfụma wee ma nọ the first one ka ị nọ the first stage ka ị nọ or the second stage wee marazie ụdịrị treatment ọ ga-enye gị ọnụ treatment masaji ọgwago ọ bụrụ na nke itinye ọgwụ n'ọnụ ọgwago ụmụ ihe anụnwa ọlụ ndị ọkachamara ndị a na-akpọ physiotherapist which is nke m nwa so n'ime ha ịghọtago na-azụgo otu esi wee kụziri anyị wụ na otu esi agwọ ụmụ ihe a ka nkụ ịma nje gwọ mmadụ onye ahụ bịaghara na ozugbo sị gị na o nwere ọrịa anụnwa ebido gwaba onye ahụ o nwegasị test onye ahụ ya jabara ndị wee sị otu ahụ ị nwetara sị nwere the idea sị na ihe a na-achọ ime gị ị gaba n'ụlọ ọgwụ ozugbo asị gị gbasapụ ụkwụ gbawa ọsọ were ije gawakwanụ gaa hụ na dọkịnta gaa hụ onye ọkachamara ga-elele gị ahụ na-echetakwa na ọ sị a ga-epu ụzọ mee gịnị nene ga-arụ tupu agwọwa gị nyewa bụ ọrịa ka a mara agba nke ị nọ na ọwụ nke mbụ nke abụọ ka ọ bụ nke atọ marakwa na akpọ stroke a na ọ dị n'ụdị enwere nke ischemic nwee nke hemorrhagic a biko nwekwana nke TIA ha niile dị si na ụdị biko so ọgwụgwọ ha ga-awụ otu ọrịa gị si ede ọgwụgwọ ga-awụ otu o si ma ọ gbabara gị n'isi nke ukwuu wee ma na ndị ka ahụ na nke ahụ nke nnukwute o nwekwara otu e ga-esi wee gwọọ ya iche mana ọgwụgwọ ya ọkwa na ihe ọ sọkwara wee gwọọ ya ha na ọ gbaba gị n'isi a ihe ọ sọkwara wee gwọọ ya ọ ga-enyerịrị gị otu ihe ọ ga-emebi gị n'arụ ọ ya ka o ji dị mma na ọ bụrụ mgbe ọbụla ị hụtara n'ahụ gị lekwe na ebido na ma ọ bụ ị na-arịa ọrịa stroke a biko were ọsọ were ije gaa lee ndị ọkachamara daalụkwanụ